nnọọ n'akụkọ iri gbara elu na isi mbido TV na nke iri. Ndị ndu nke South East Geopolitical Zone agbakọla kwuo okwu gbasara nke na-eme n'obodo anyị bụ Nigeria. Ha gara n'ihu kwuo na ndị Igbo bụ ndị South East anaghị achọ nsogbu ukwu ma ọ bụ ọgbaghara, gakwa n'ihu kwuo na ha bụ ndị na-achọ udo. Nke a bụ nke sitere n'ọnụ onye bụ chairman nke South East Governors Forum bụ onye bụkwa Ebonyi State Governor bụ Dave Umahi pụta dịka ha nwere ọgbakọ na Government House nke nọ n'Enugu. Na nke itoolu, omeghị ọchị amakwa ọfụma ma bụrụkwa onye nwere akara aka ịma ndị mmadụ ihe ọchị bụ Angel Emeka ekwupụtala okwu dịka agbara ya ajụjụ ọnụ. Ya bụ nwaada bụ onye ji ụmụ abụọ kwuru okwu gbasara karịa ya, ịhụnanya, akwamiko nakwa ihe ndị ọzọ dị iche iche dịka alụmdi na nwaanyị. Ya bụ nwaada gara n'ihu si na ihe nọ ya n'isi ugbu a bụ ego, ọ bụghị akwamiko. Na nke asatọ, Charlie Boy onye ama ọfụma dịka Charles Oputa ekwuola okwu gbasara esemokwu nke na-adapụta n'etiti nwa ya nwaanyị. Ya bụ nwa amadi bụ onye kwupụtara nke a na ọ na-ayọ mgbaghara ebe nwa ya nwaanyị nọ maka na mgbe ya n'onwe ya na-etolite ya na nna ya nwekwara ọgbaghara. Ya bụ ada ya nwaanyị bụ onye kwupụtara na nna ya na-eme iru abụọ gbasara onye ya na ya na-emekọ ihe. Charlie Boy gara n'ihu kwuo okwu si na o nweghị okwu ọnụ ọbụla gbasara nwa ya ọ na-aghọ aka ma ọ naghị aghọ aka. Na nke asaa, ihe gbasara akwamiko bụ nke a na-ahụta ugbu a. Onye a na-akpọ Blessing Okoro gara n'ihu wee kwuo okwu na ọ bụ ụmụ nwaanyị bụ ndị chọrọ akwamiko karịa ụmụ nwoke, kama na ụmụ nwaanyị na-ezotu nke ha, ya bụrụzie ka ọka ụmụ nwoke njọ. Gaa n'ihu na ile ya anya ọfụma, ị ga-achọpụta na ụmụ nwaanyị ka aka agba n'ezi. Na nke isii, omeghe ejije ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Ugezu ewerela akara Instagram ya wee dọọ ndị na-eso ya aka na ntị gbasara ndị ụkọchukwu. Ha gara n'ihu kwuo na ọ bụrụ na mmiri nsọ ahụ a gwara gị na onye ọ na-agwọ ọrịa na-agwọ mmadụ na onye ụkọchukwu gị agaghị anwụ, ọ gara iji ya bụ mmiri maọbụ handkerchief were gwọọ onwe ya ọrịa. Ọ gara n'ihu kwuo na ya bụ anointed handkerchief bụ nke ha na-eregharị anaghị arụ ọnụ dịka ha si chee. Na nke ise, onye bụ onye ntụziaka nke Roma bụ Jose Mourinho ekwupụtala n'okwu ọchị si na ọ chọghị ka Cristiano Ronaldo nọrọ na Italy. Teta na ya bụ nwa amadi bụ onye a chụrụ n'ọrụ na Tottenham enwetala ọrụ ọhụrụ na Roma wee kwuo na ọ dịka Ronaldo ọ ga-enye ya ekpemọkụ na Italy. Nke a bụkwa nke jupụtara n'okwu ọchị. Take control of who you are. Stay the same, don't let them change you. And when it comes apart, just start again. Show the people what you're made of. Na nke anọ, onye ama ọfụma ma bụrụkwa onye nọbụ na Ultimate Love bụ Teresa Ugoji ekwupụtala okwu gbasara okwu na-agagharị n'etiti ya na Ike, onye ama ọfụma. Ya bụ nwaada gara n'ihu si na ya na Ike ahụtala onwe ha n'anya ọfụma n'agbanyeghị ọtụtụ okwu dị iche iche bụ nke na-agagharị n'ikwe ọlọrọ ọhụrụ, wee kwuo na ha enweela nkwekọrịta ibikọta ọnụ. See, basically, I don't believe in seeing someone for the first time and knowing the person is the one. Kinda, it might happen though, maybe with some tingly feeling or whatever that you might get. But for you to be sure a person is the one, you have to have gotten to know this person. Now, the only way you can know a person is the one or might be the one, in quotes, is when you already have done your homework by having a list of things you love to see in your partner. Na nke atọ, Maazị Nnamdi Kalu bụ onye bụ ndị ndu Indigenous People of Biafra IPOB ekwupụtala iwe na ọnụma nakwa ekworo bụ nke a na-enwere ndị Biafra nakwa ndị ndu Biafra. Ọ gara n'ihu kwuo na ọtụtụ ndị ndu nke nọ na South East na South South na ihe niile ha na-ekwu na iwe, ekworo na ihe ndị ọzọ dị iche iche bụ nke ha na-egosipụta enweghị isi. Ya bụ nwa amadi gara n'ihu wee kwupụta na ọ bụrụ na a ga-enwe referendum wee ebe ndị Biafra ga-abịa kwupụta ọnụ ha nakwa ihe ha nwere n'obi gbasara ma ha ga-achọ ka ha na Nigeria nọkọ ọnụ maọbụ ha ga-aga ọrụ onwe ha. Na nke abụọ, ndị Christian Association of Igbo Ministers Worldwide ekwupụtala mkpa ha na mwute gbasara enweghị nchekwa nke dị na South East Geopolitical Zone ugbu a nke dị n'obodo Nigeria, wee kwuo ka federal gọọmenti ma ọsịsọ họpụta ụzọ a ga-esi wee gbochie nke a ị na-aga n'iru. Ha gara n'ihu kwupụta n'oge na-adịghị anya na ya bụ South East nwere ike wụrụ ebe a na-alụ agha.
Na nke mbụ, ọkụ bọọlụ ama ọfụma n'obodo anyị bụ Nigeria bụ Chidozie Awoziem bụ onye ji otu ụkwụ nọrọ na ihe gbasara akụmbọọlụ bụ nke otu klọb nọ na Turkey chọrọ ịzụ ya. Ya bụ nwa amadi bụ onye elere anya na a ga-azụ ya ihe ruru 4.4 euros. Ya bụ nwa amadi ka ọtụtụ ndị mmadụ na-ekpere na-agọrị ọfọma maka ịnọ afọ 4 ọzọ n'ihu. Ebe a ka a ga-apịachi ya n'akụkọ iri gbara elu na Isi Mbido TV. Soro anyị n'igwe ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Instagram, Facebook.